Ọhaneze, anyị abatakwana nkọwapụta obodo anyị. Ị ma afọ onye mụtara obodo gị? Ị ma ụmụ one ọ mụtara? Ka m bido na be m. Afọ onye mụtara obodo m nwa ka a na-akpọ Uturu. Ọ mụtara ụmụ nwoke isii. Nwa ya nke diọkpara ka a na-akpọ Iru Owere. Nwa ya nke osote diọkpara ka a na-akpọ Etueze. Nwa ya nke ịtọ ka a na-akpọ Ihuru. Nwa ya nke ịnọ ka a na-akpọ Ụfa. Nwa ya nke ise ka a na-akpọ Ifite. Nwa ya nke isii ọdụdụ ya ka a na-akpọ Nduana. Mana site na ife dị wee dị oge arụ, maka na agụrụ agụrụzi Igbo agụrụ Ezechukwu na Igbo ukwu bụ ofu nwanne, e wee kpọzie ya agụrụ nke sitere wee gaba ụzọ Igbo.